Gọvanọ Chukwuma Soludo esonyegoro ndị Ụmụeri Community na kansụl ime obodo Anambra East iji wee merube mmemme ịwa ji ọfụ ha, ma bụrụ mmemme ha ji were egosipụta oke omenala ha ji wee bụrụ ndị na-akọ ugbo, ma bụrụ nkwa nke na-egosipụta mmalite igwu ji. Ya bụ mmemme bụ nke dọtara igwe mmadụ nke ndị obodo ahụ nakwa ndị ukwu ndị ukwu ndị ọzọ, gosipụtara oke ejirimara ji dịka ezigbote erimeri ndị mmadụ na-eri nakwa ejirimara ihe zuru oke. Ejike Abana gara ya bụ mmemme wee kọrọ anyị ka o si gaa. Na ya bụ mmemme ahụ, Gọvanọ Soludo bụ onye toro eze ọdịnala Ụmụeri bụ Igwe Ben Emeka maka otu o si achịkọba obodo ya nke ọma. Ọ gakwara n'iru ma dụọ ha ka ha bụrụ ndị ga na-ejikọ ọdịnala eji mara ndị Igbo. Gọvanọ Soludo gara n'iru ma gwa ha uru ịkọ ọrụ ugbo bara na mmepe obodo Anambra Steeti, ma dụkwa ya bụ obodo ka ha bụrụ ndị ga-abagide na ya bụ ọrụ ugbo. Ngọzi adịghị ya, mana ngọzi karịrị ngọzi ga-abatakwu na palace anyị. Oke bụ Chukwu gọziri gị, ọ gọziri gị nnukwu. Igwe Emeka bụ onye kọwapụtara afọ ojuju ya nyegara ịdị uchu gọvanọ nyegara ndị Anambra, ma kpee ekpere ka Chineke na-agọzi ya ma na-enyekwa ya amamihe. Ụmụeri niile ekwugo nọ apụ ka akara ya apịala akwụkwọ. Ee, wee na-ekwu na Anambra East niile bama kwuru na anyị kọrọ mụ dị gọvanọ ma mbụ.